Ee, mmanwụ mụdịrị apụtala ezi ka ị mekwara na onwe gị oke ewụnụ ele ka ịlịkọdo onwe gị fọkụlala onwe gị n'ime mgbe etu ọwụnụ ịmatakwa ihe ele ka mgbe ọmụ ihe igbe ajụ m sị ịmakwa ihe eji ihe otu ikpe agaghị mmadụ ihe atọ ịdụta ihe na-akwụrụ ana m enwe eme gị ihe oge mmemme taa akpụ ikwu ibe sa bịawa onye ome gị ihe kpọ ikwu na ibe nwe mgbe ọsọ onye ọwụwa onye mmadụ nwoke na-eruru ezigbote họteelụ Chineke gosiri pụta nnukwute ike thank you kere Venus Hotel nọ n'Owerri taa bụ ndị ihe ka m echetala ahịa chere biko bụrụ gị n'ọnụ ekwule ọdọ maka ikwuzi ọnụ nwoke a nọ na Venus Hotel and Suites onye ọlụ thank you rụkwara ya n'Owerri ahịa ọhịa ka m na-eche leti alụsị ego nwaanụ n'ọlụ gbam ọ ya nwa taa ka ọ kpọgo oku enwe ncheta ọmụme taa gaa n'ụlọ nzukọ dị iche iche kpọchi ndị chikwutere mmanụ ndị tere nsọrị ka anyị sai bịa na ọwa ga-adọchara isi oche apụọla m ịma akọ ga-adị ebi ebi ngwa nke m ga cherekwa biko bife ịgawa oku a na-akpọdo gị nso akpọrọ gị oku n'ụlọ nzukọ asa onye ịgaja n'ugbo asa onye bishọp ka ọ bụ na ịgaja asa onye isi ndị agboro ka ọ bụ na ịgaja asa onye isi ndị oshi ka ọ bụ onye isi ndị ama ka ọ bụ onye isi ndị nrụrụ aka ile ka ịgaja asa onye isi ọkwara m ọkwara na mbụ onye nsọ nsọ ka atala ahụhụ nsọ ka onye ọbụla ị hụrụ edo ọṅụ ebe mgbe e mechara doo bishọp nsọ bishọp nkịtị ahụ dịkwa ezigbo bishọp esiri esi onye wụdoro nsọ onye wụ ọhụrụ kaị onye ọwara na-agba ya ga-edilecha onye a ga-edosa ya wụrụ nọsharị ka nganụ edogo nsọ ka enụ nwoke m ga yipụrụ ndị ụkọchukwu wehi mejisa ha oyi ka a ga-atụ deti jin yiri asị deti man ewu tụọ deti jin yiri ọrụ ihe ewu deti man ama m ga-ama nwoke mmadụ lechara m anya kpọọ m saa ewu ndị uwe mwụda anyị bịa wa nga anyị hụ na na-eyi redi dịkwa anyị ọgba anyị wụ ndị eyiri redi oche redi na-egbu ebịara bịa fọkọ ihe uwe na-ededa ayọ ka ị gaga mejisa mgbe na-arụsị ego akpọrọ ndị arụsị agbara akpọrọ ndị isi agbara nwoke m ga yipụ uwe ebere m emene epitiele m nwe n'ụwa enyere nke ibe epiele ngụ kopi epitiele nke mụ na n'ụwa nwe m epitiele ṅụ maka mmadụ ihe arịsị ego kpọrọ mmadụ niile so onye ọwụla anyị bịawa ọkpọrọ everybody ọ ga n'ụlọ nsọ họrọ ndị isi dị ka anyị nwa ndị ege mmanụ ele ụlọ nsọ esiri ghọta ụlọ anwụrụ ka ụlọ Igbo ele ebe esiri ghọta ka mụrụ ụlọ nsọ ka esiri ghọta maka ụlọ nsọ ọsọ ihe ka ebira nga abịa ime apụọla m ịchọ ịba n'ime ụlọ ịba agala nke m ga arịsị ego achọrọ m ịga date na pati enu taa leti arụsị ego iriela arịrị ebe ya bede nwoke mmanụ bụrụ ọkpụrụkpọ m na họteelụ rụọ ya oke biba ya n'Owerri họteelụ eguzoro ka nga iyi guzoro ya wụ gị lecha anya hụrụ ndị agboro na ndị oshi ndị gara aga hụrụ ọsọ mmụọ ndị nụda mụ na ga anọkọgọdụ n'oche asụnụ na mbịara bịasị mara mma ị ga-eji ọkada akwụkwọ pụtụ m ọ bụ ihe m bịawụrụ ihe abịadị m sọ sa mụ na agụkwụrọ mụ na gị kwa aga ka ije nke nkata na-eru onwe akwa aga ịbịa ka m kwọpụ ịkwapụ m ruo n'ụzọ gị kwọha m ama akwụ ga-aga na ili taa agwọ gị aga kpere bere ya graụndụ nke aga m kpọ ga-aga ma bụ gị ibe m ga mba ịkwọpụ ga mgbe mmekwe ya ọtel m ka m duru onwe m apụọla m n'ịchọ ịbịa ha ịbịa ege na-abịanụ ọwụdụ maka ndị uwe ọbara ndị nsọ ka ọ kpụrụ na-eji ezigbote mmanụ ọrụ ezigbote họteelụ n'Owerri Venus Hotel and Suites m gara m kpọpụrụ suit December lebedị m apụọla m gara nke m ga-akwụfere iwe n'eri Ijeọma ịnụkwa magaba na ndokwa ọ ga-arịrị gị mma eluigwe mekwa ụgwọ gị ndị mbụrụ ogbogere white ejikwa ehihie bufuo ogo n'ọzọ one time ọkụ na-eme nwoke na-amadụ right and right na-amadụ right na right ya nwa ọhụrụ gara leti onye eturo leti ime onye ọwụ leti mma leti mumrenie na mpumre na moto abra gluhu leti wa na egwa gị ihe nwa alụsị ego mgbe ọwụ ụmụazị ọwụ mmiri onye si niile ọnyụrụ na ala ọlọ nga ụlọ ọnyụrụ sị ka m na-agwụ m gwere mpụta ede m gwere aka m bụ osi nwatakịrị bụ na ọ bụ nwatakịrị ito kpata ego lee anya n'ihu bịa na ọnụmara ya wụ kindred to kindred ya họsụta ya ịhụ na ndị ọkpụrụkpọ na kindred sa yi juolie ihe anyị ugbo ọwụ gọọmenti onye na-akpa gị ogbe oge ewe ndị bishọp maka chukwu ndị nsọ ga-akado gị ihe ma gị kpọọ m onye ara ịkacha ebe dị a na-akpọdugo leti m onye ọwa nwunye m
o wetu abra mama ya na mpampa mo nwunne I will relate. Damn you. This a bishop. Bishop nkete na enweta na da church. Onye anwụrụ. Ubere kwa ga na nkete na agata. Na chi ubere kwa agbakọtọ redio na fụta ga n'aka m. Ma hụ ngwa gị no so chem ga am. Memeri dị ka ji afọ gị kpọ m onye ara. Damn you. Eti nwere nwoke m nọ na nkụkwa na-eri ha ihe m ga-agwa ya bụrụ ọgụgba maka eji onwe m ebu m udo mma m ọ na-alaika mma mmiri isi a na-eti ha tide ịgbara